Mwagwata fifia Chukwu kelu mwagwa mengota mwagwata fifia Wakana mweza defu namba Onyo mato chukwu na manu mweza batakono Unu olonu mumalumo Chukwu kelu mwagwu Ogaye kweka mwagwata fifia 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 Chukwu kelu mwigbo Omagwegu mwigbo tafufu Chukwu kelu mwagwu Ogaye kweka mwagwata fifia Igbo niile ya dinu Oyiye Chukwu nyela ni Chukwu ama mwega ni tafufu Elegadis, elegadat, elegadis, elegadat Eji mwagwu atu aja neno Wanda nyeji mwagwu atu aja Wanya na mwagwu ada wanafano Maka Chukwu kelu mwagwu Ogaye kweka mwagwu tafifia Chukwu kelu mwagwu Ogaye kweka mwagwata fifia Chima mbamu Chineboro mbamu Neno Onyinye Chukwu nyelu mu neno wa Onyinye Chukwu nyelu merigano Nna nyeka njemonu Neno Egu neti Ibe neme Onyinye Chukwu nyemu jumafonu Chukwu kelako Igbo neno wa Nonyenya milizulia Chukwu kelu mwagwu Ogaye kweka mwagwu tafifia Chukwu kelu mwagwu Ogaye kweka mwagwata fifia Chukwu kelu mwigbo Ogaye kweka ncha tafufu Chukwu kelu mwagwu Ogaye kweka mwagwata fifia Onyinye Chukwu nyelu mwigbo nenu wa Anya ka ncha diaganu nenu Maka na mwagwu ada tafifia nu Aivya newu taka mwaya tanu Nugo ne yugo nocha Muvo nyomato chukunu Namani weze kanaza Chukwu kelu mwagwu Ogaye kweka mwagwu tafifia Chukwu kelu mwagwu Ogaye kweka mwagwata fifia Abijanu kanejenu Echekubelu mumadu wejebezienu na Abijanu Onyeka njekube bata Aka na-emebe mweyi Aka na-emebe ọkọlọbịa afụmanya Aka na-emebe uwe dị mma Onyeka na-ekwu Chris Boutique na Abidjan #1 Chris Boutique na Abidjan Akasakasị Chukwu kelu mwagwu Ogaye kweka mwagwu tafifia Chukwu kelu mwagwu Ogaye kweka mwagwata fifia Chris Boutique na Abidjan Ịchọba akwa dị mma Ịchọba akpụkpọ ụkwụ dị mma Ọkwa kidozie nwunye yi Kidozie oyi nwanyị dị mma Kidozie nwanne nwanyị Ka ihe n'uwe dị mma nụ Chọbazie Chris Boutique na Abidjan Ayekelezia the managing director of Chris Boutique Abidjan Ogbuefi Osulumma Ọnọdụ Igbo 1 n'ime ama n'ụmụ Nateze Ọnọdụ Igbo nke mbụ n'Onovo Mkpume Ọgaranya nwere ego mana ọ dị ya ngano Ndị Enugu steeti ji ihe mọnụ na Abidjan Ezi nwanne onye ọmata Chukwu Nweze Nwunye m amaka mmanụ Ijebe na Chris Boutique Abidjan Woman Abroad Maka Chukwu kelu mwagwu n'ụwa Ọma nkwe ka mwagwu tafifia